Igbo Bibe ekele m unu. Aka m bụkwa nwanne nwoke NDS Opinion TV. Ndị Igbo na-atụ ilu ha sị na onye nzuzu, onye iberibe amaghị mgbe ekere nkụ ụkwa. Ndị alili hụrụ onye ụkọchukwu akpọchiri aha, this Reverend Father ndị hụrụ ọkpọchiri aha, ọha bụ ala dị mma dị n'ala Igbo. Ọ bụkwa ha kwa ndị iberibe, ndị nzuzu dị n'ala Igbo na-amaghị mgbe ekere nkụ ụkwa. Ụnụ ahụra ka esi egbuo onye ibi mma, hụkwa ka o si wee zee ya, na ọ bụ ụmụnne anyị bụ ndị rere nwanne anyị nwoke Peter Obi na Tinubu sọsidiri rig election against Peter Obi bụ ụmụnne anyị. Ihe si n'afọ Igbo, ihe si n'ala Igbo, na ọ bụ hawa ka aka ha niile dị na ya. Ọ gbaghara ikwu ọtụtụ okwu. Unu ga-anụ ihe nleta nwa amadi a si wee tụọ ụkwa wee ji eze, n'ihi na oge agala mgbe a na-asụzi nze anya. Ugbu a ụzọ oge a na-asị na a na-ekpu nkata n'ihu gwa eze okwu. Ugbu a na-agwazi eze okwu n'ihu ya bradam badam, na-ele ya anya n'azụ, n'ihi na azụkọta nze anya ekpere nkata n'ihu gwa ya okwu, mana ka ugbu a na-agwazi ya n'ihu ka ọ na-ahụ onye na-agwa ya okwu. Onye ụkọchukwu atala ụkwa wee ji eze. Anyị amarakwa ndị wu ndị. Ọ bụ ndị abụọ ha gbudu amụsu dị n'ala Igbo today. The witches and wizards n'ala Igbo bụ ndị hụrụ akpọchiri aha. Ka m tikwe ndị ọzọ ma Rochas Okorocha, Hope Uzodimma ha, Ata Eze ha, Soludo ha, Dave Umahi ha, Okezi Ikpeazụ, Ọjụzọ Kalụ. Ọ bụ ha bụ amụsu dị n'ala Igbo. Ala arị mma n'ala Igbo taa na ọ bụ hawa. N'ala Igbo na-agba aghara taa na ọ bụ ndị a. Amakwa m na Chineke nna agha ịkpọ ha ọkụ nga ha wee bụrụ ihe tiga anyị na gbagharịa n'ụbọchị taa, bụ ha ndị furu tụta sị kama ala Igbo ga-adị na maka ha ka ọ gbaghara, ọ ga-agbakwa ha aghara n'isi. Enwere ha ụgbọelu, nwe ụgbọala, nwee ihe niile nke ha eji ebi, mana ọnwụ ihere ga-abụcha oke ha n'otu n'otu. Ihere ga-eme ha ka ha wee bụrụ ndị na-eji ala Igbo azụ mgbere ahịa, atụ mgbere ahịa, ndị ego na-adịghị eju afọ. Ihere ga-abụ ka ha n'oge ikpete maazụ. Nna anyị ukwu, ịgbalịala, gị onwe gị mepere ọnụ ikwu kewa eziokwu. Udo dịrị gị. Otute mmanụ nke Chineke ya ka dịkwa n'isi gị. Ị ga-aka nka rie ihe akụ niile nke kpara na ndụ gị. Udo dịrị gị nna anyị ukwu. Ụmụnne m, gerenụ ya wolu onye ụkọchukwu a. Udo dịrị unu. Aka m bụkwa ADS. Ndị ibele anaghị emepe eje na APC ha kwefe nkwa, ndị Fulani kwefe nkwa ha zọba panchafụtacha ma ụmụanyị Ebonyi steeti. Rochas Okorocha ngige fụta nọkịta gbakwa ọsọ. Ayọade nke Cross River, Amaechi Rivers, Ogbonna ọnụ Ebonyi steeti, panchapụtacha ha wụwa pancha niile na ala. Peter Obi baa na LP onye Igbo a na-atụzi anya ka ndị Igbo niile sokọrịa nọ ibe ka anyị na-azọvu Chukwu were enye anyị. Gịnị mee onye ọ na-akụni ọgụ? Ndị niile ekwensu ji arụ ọrụ n'ala Igbo kụni ọgụ. Ndị niile bụ useful idiot kụni ọgụ. Ekwelu mmadụ kụnie. O tegwo na ọ na-eje sineti na-agbara ndị Fulani odi. Ojechi ojebekwa onwe na-aka ọrụzi ọ sineti ka ọ na-arụ. Ya eso nwe ike nke Rivers bịa ebe a gụkọrọ ndị Igbo niile n'aka ya ka o bidogodi ka ọ dị shọ na Peter apụta ma ncha ma esele n'oge ọga golu gọvanọ Ikpeazụ, golu gọvanọ gburugburu na Ifeanyị Ogwuanya na Enugu wee sị ka atụgharịa ya vootu ya ghọrọ prezident. Na onye Igbo ekwesịghị iche. Chineke si emechagwo ihe anọ n'ọgba aghara ewee tụcha vootu a. Ine anyị hụ na ọ nọ n'ọgba aghara ruo taa. Aka Chukwu do n'ife na-eme. Nene gọvanọ Soludo ka anyị tụrụ vootu, anyị ama na nke anwa bụ ndị Awụsa mụrụ ya. Gịnị were mee? Ọsọ ọnụ si Peter na Peter ma win election. Gọvanọ Anambra steeti na Peter Obi ma win election. Atiku bi ebe a, ọsị Atiku na ọsọ presidential candidate na Bọka Enwelu, Tinubu na nyanwa na Peter eso. Ojekwa ka ọ na Frag Road na Ebenebe kwa na Peter ma win election gọvanọ. And ibe ọ na-akọwa ka anyị tụsịrị ya vote
Soludo na ndị kọmishọn ya na-akọ na Buhari mere ha ji win election. Na ọ anyị tụrụ ha vote na Buhari mere ha ji win election. Gọvanọ Anambra steeti na March anyị atụ vote banyere ndị House. Onye ọbụla nọ na-apụga ọsị anya vụrụ ọkụkụ n'isi na ọ bụ n'akụkụ. Ọsị anya kwọrọ ọkụkụ n'azụ. Ime kịtakwa na atụala onye apụga vote. Ibugwo na ndị akpọrọ anyị asị. And onye ọbụla iru foto Soludo na post ya atụkwanara ya vote. Ime iyi ma na ịkpọrọ onwe gị asị.